N'ụbọchị taa n'emume Usekwu Igbo, anyị ga-ewetara unu otu ụzọ ọzọ esi ji nke anyị kpọrọ ji awaị. Dịka omenala anyị si wee dị n'Usekwu Igbo, anyị ga-ebu ụzọ gosi unu enwere anya unu fụ, kọwapụtakwala unu n'otu n'otu ngwa nri anyị ga-eji wee kwadoro unu ji awaị. Ka anyị bịakwanụ. Nke mbụ bụ ji. Nekwu ya ebe a, ji. Nke a bụ azụ. Nke a bụ azụ amịrị amị. Ịchọkwa iwere azụ ọkpọ wee sie. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ nchụanwụ ma ị chọọ. Nke a bụ ịsha. Nke a bụ ose ndụ. Ọ bụrụ na ose mkpọ ka ị chọrọ iwerukwa. Nke a bụ yabasị. Nke a bụ nnu. Nke a bụrụzie ogiri bekee. Ngwa nri ndị a ka anyị ga-eji wee kwadoro unu ji awaị. Ka anyị bịakwanụ. Ka anyị buru ụzọ bachagodu ji. Abịa n'ala Igbo, enwelu ọtụtụ ụzọ ji dị iche iche. Enwelu ma nke a na-akpọ ji adaka, nke a na-akpọ ji anụnụ, nke a na-akpọ abe, ji ọcha, ji agbala, ada Ọnịcha. Ụzọ kwụ ụzọ ji dị iche iche. Igbo nwere ji ụzọ kwuru ụzọ, ma nke enugolo afọ ya ma nke enube. Ji oku ọ karịrị akarị. Ka anyị jezie saa ji.
anyị sinye anyị tinye nnu, tupu anyị na-etinye ọkụ ka anyị kwakọchaa ya ngwongwo niile ka fancha niile wee na-aba n'ime ji a ozugbo ka ọ na-asụ ife nne ya na-aba n'ime. Ka anyị saa ose ya na ịsha, anyị pụtazi anyị were azụ na yabasị sakwuo. Ka anyị jesakwuzie azụ ya na yabasị. Ka anyị sukwuzie ose na ịsha. Ka anyị su.
Ka anyị tinyezie ịsha. Adigo mma. Ka anyị kpụchanyezie ose na ịsha anyị suru. Ka anyị benye yabasị. Wunye. Tinyekwuo azụ. Ogiri bekee. Abụọ. Ka anyị gbanyekwuo mmanụ. Ka ọ nọ na-esi, ka anyị kpachazie nchụanwụ. Mana na nchụanwụ bụ ezigbo ọgwụ. Ezigbo ọgwụ afọ. Afọ na-enye gị nsogbu. Na-eri nchụanwụ. N'ike fọ ya afọ nwa mmiri. Ọ bụrụ na agụụ ada agụ,
welu nchụanwụ na-esi nri. Ọ na-emekwa onye agụụ adagụ agụba gị ịgbaba azị ka ibe gị lachaba mmanụ Igbo. Ezugokwa ka anyị saa ya. Bekwuzie ya wee chere. Ka anyị cheluzie maka na tupu anyị etinye nchụanwụ a, anyị ga-agba mbọ wee fụ na ji ya eghego. Anyị wee tinyezie gwọkọta ya na ya. Ka anyị chelu ka ji gebe. Ji a o jege eghego. Awụnyezie nchụanwụ. O nwekwa ife dị na nchụanwụ. Ọ bụrụ na ị na-etinye nchụanwụ na nri, ị mara otu isi etinye maka itinye ọka nkụ. Ọ nalụ gị ife niile iji wee sie. So ife ị ga na-anụzi ụtọ ya bụ sọsọ nchụanwụ ka nnene nnu. Hey, ogbomegoli. Hey, nke a nyere ife achọlụ. O nyere ife achọlụ biko. Ebe ụyawu. Agbanyụwa m ọkụ. Hey. Ọ dịkwakwa ka ife a na-eme n'usekwu. Ọ dịkwakwa ka ife a na-esi n'usekwu. Ọ dịkwakwa ka ife a na-esi n'usekwu Igbo. Ka nkupụta nke unu kilie. Hey. Ọkwa sị m ụmụ ọgbara ọfụrụ. Nsị ị na-ene n'usekwu Igbo.
iweta mkpịsị weta akwụkwọ ine-ede maka amara m otu ọ ga-esi abụ na ikilisiri usekwu Igbo isi na ịmara otu esi esi nke a na ịmara otu esi esi nke ọzọ o wekwala gị anya na n'ime usekwu Igbo na anyị esigo nri karịrị 90 n'usekwu Igbo. Amarọkwa m otu ị ga-esi were nesi ife anyị si na ịmara esi nke a na ịmara esi nke ọzọ n'ọgbara ọfụ usekwu Igbo a ife anyị jikwana wee mepe usekwu Igbo bụ ka ụmụ Igbo wee malụ na Igbo nwere nri nke mara otu esi esi maka na asị na ikwu mara ibezie nke mara otu esi esi bịa detala anyị akwụkwọ na akara Facebook anyị akọwalụgo otu esi esi gwa gị nekwa ebe ị ga-eje na nkili usekwu Igbo iwe na-amata nke na-emenụ. A sịkwanụ n'ụzọ ị ga-esi wee rite obi dị gị bụ n'afọ ya n'ọkwa afọ nwoke rijuo afọ ị na-agwazi eweta nke a ọ na-ene gị anya n'iru agụụ amarọkwa ife nwoke agụụ na-agụ ada anakwu ya ego ị na-aghọta uche gị bụrụkwa enyi go ụmụ Igbo ka nkụpụtazie niile ka anyị nene ụmụ Igbo nwe m nekwa na ebe a ji awai anyị esigokwa ebupụta ịfụnanụ ka o si acha ịma na agwalụ m unu na ọ na-aga anya lisie ọnụ egwu elibe ama m na ka ị na-afụ eni anya na anya gị na-afụ eni na-eriju afọ ọkwa ifugo ụdị a ka ọ na-aga nsịcha nsị na ọ bụrụkwanụ na ị nọ nso isolu wee nene nnu mana ị nọrọ nso ka na-enene nke mụ na gị nekwa na ebe a ji awai esikwa na mbupụta wee si biko na ọ bụrụ na nke m siri taa masịrị gị na ọ ga-asọ m ka isonyekwara anyị oge a n'izu ọzọ ma zitere anyị ozi n'akara Facebook anyị chọrọ ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/usekwu Igbo ma sonyekwara anyị na Instagram anyị nke bụ @usekwu Igbo. Aka m bụkwa Odoziakụ Ifeoma Esione aka na-esi ite n'usekwu Igbo.